before you leave Jemano, former President Igbo, and former Minister for Information and Culture. You go, thank you. Ihu unu bitere bịa mere anyị nke mma ime ka emere unu anyị na-achịkwa na ọkpa wikiri bịa unu nwere ike na gote moto kile na mana ọkpa ahụ ka batakwa na moto ya bụ na ọkpa wiki jebute anyị ndị bụ unu ahụ unu ji enata anyị na-ayọ eze jide oke abịa ọ bịa gozie ihe anyị bịara imeta ya anyị ogologo ndụ udo na ọṅụ na agamnihu n'aha Kraịst onye nwe. Ọ bịara ebe a dị maka uri ya na egwu dị iche iche bịakwa dị maka enwere ihe anyị wepụtara ọhụrụ mgbe anyị na-ewepụta usoro anyị ga-esi were na-edeziri ụmụaka akwụkwọ. Anyị wepụtaziri ihe dịka idowe gburugburu ọcha, wepụtakwa ihe dịka agwa ọma na agwa ọjọọ. Igbo ndị eji eme ọnụ, Igbo ndị ọma, Igbo mụrụ nze n'ọzọ. Ha ncha niile Igbo ka ejikwa ihe ndị a n'ime akwụkwọ a ọbịa o metụtara omenala anyị chọrọ ka a na-akụziri ụmụaka. E nwere ihe bụ ịgụ aha na be anyị, ọ dị n'akwụkwọ a na praịmarị 5. Bịa aka ọrụ ndị Igbo ọ rụtụrụ ya aka. E nwere ihe ọzọ mere tọrọ m ụtọ maka na ndị be anyị si ji amụ mma na ndụ ajara m mma n'ọnwụ. Nwaanyị a na-eme ọmagbu onwe ọ bụ na ụmụ akwụkwọ ndị na-eme approve ekweghị ana m arịọ onye ọbụla bịara ebe a chairman gwa anyị ego ole eji buku bụ onye ọbụla bịara ebe a ka be goro na ọ bụ sọ ndị launching because by buying it you are advertising this book. So this book means more than just learning the tenses, the adjectives. I like an dog guy, no noodle and die why. Ubugarua, which way he did we hold them. Thank you. Thank you. I know if we are when I wine go down now, now, one, now, monster.